Oke ụmụnne m, ekene m unu. Ihe anyị nọ na ya bụ kịta bụ ka esi esi nri Igbo anyị bụ ayaraya ọka Nsụka. Ịgbachasị ọka gị, make sure na aja adịrị ya, sasịa mmiri, sie ya n'ọkụ. Ị ga-eshide ọka half done. Isie dị ọka half done, i were injin gị, ọ bụrụ na nnukwu injin ka ị chọọ, ọ bụrụ na obere injin, ụfọdụ na-asụkwazi asụ, kama ọ na-aka mma iji injin so that ka o nwee ike dị kịrịkịrị. I wee kwọọ ya ọfụma, ịma ntaịt injin gị ọfụma, jọsụ ka ị gbarie dị ọka, ka ị gbarie ya kịrịkịrị. After ị gbarisiri dị ọka, ị ga-ewere mmanụ Igbo, mmanụ nri, iwere mmanụ nri, obere mmanụ nri, tanye na dị ọka, ịtọnụọ ya ọfụma, make sure na mmanụ metụsịrị ha ncha niile, na ha ncha niile tọnụ wee chaba mmanụ nri. Then mgbe ị tọnụsịrị ọfụma, make sure tọnụọ ya very well. Then ịsachasịa ụgụ gị, kpachasịa ụgụ gị, ị ga-afụkwa ihe ị ga-eji ụgụ gị wee mee. Make sure na ị sachara ụgụ gị. Maka gịnị? Maka aja, ịta aja ajọ nri ka ọ bụ. Sachasịa ụgụ gị, bechesie ụgụ gị, make sure na ị tinyere nnu na mmiri wee sachasịa ụgụ, bechesie ụgụ gị ọfụma. Ebena ya ka ọ dị kịrịkịrị. Ị ga-ebe ya ka ọ gbagotetuchie nwa obere. Ibe ya kịrịkịrị, ọ manyesi gị ihe ị chọrọ. Ebena ya kịrịkịrị, ị ga-ebe ya ka ọ gbagotetu nwa obere. Then after ka ị besịrị ụgụ gị, slice ụgụ gị, ị na-anya fụ na ọ dịrọ kịrịkịrị, ị slice ụgụ gị ọfụma. By then ị ga-esigo agbụgbụ gị, isi agbụgbụ gị oye, iweruzie sieve, iwere nyọ itinye n'ime ya, wee were akwụkwọ gị wee cover ebe niile ọka gị ga-anọ wee metụta mmiri. Ihe ị ga-eji tie ya sieve ka ọka gị ghara imetụta mmiri, tinye n'ofe akwụkwọ. Make sure na akwụkwọ kafere sieve, itinye akwụkwọ ọfụma. Make sure na akwụkwọ na onwere ka ọka gị ga-esi wee metụta na mmiri, maka o metụta na mmiri ọ pịtọ. By then ọ bụrụzie ayaraya ọka ka ọ bụ, ọbụziri pọpọ. Then iweruzie ọka gị wee wụzie ya n'enu, see ya ese n'enu. Hiti si na mmiri agbụgbụ gị ahụ bụ ihe ga-eyezi ọka gị. By then ọka gị isi etichie ya, ikuchie ya, kọva ya ka the heat nwee ike na-emetụta ya. Ị na-anya fụ na ọha ngịrị n'elu na onwero nke na-emetụta mmiri. So ị ga-afụkwa mgbe anyị ga-ekupụta ya, fụkwa otu ọ ga-adị, fụ na onwero nke ga-emetụta mmiri, maka o metụọ mmiri osoko mmiri mana ọ were emebigo. Then ibezi onions gị, ghee mmanụ gị. Ibesi onions, iwere ya ghee mmanụ, iwere onions gị ghee mmanụ, ighesi mmanụ, itinye mmanụ gị, ose. By then ọka gị ga-anọ n'ọkụ about 30 to 45 minutes depending the quantity of ọka gị. Make sure na ọ ghere. Then ikupụta ya, make sure na mmiri emetụrụ ya. Mgbe ị na-ekupụta, ị ga-azapụsị mmiri ahụ niile, ị ga-aza dị mmiri total, nye mmiri emetụrụ n'ọka gị, maka mmiri metụrụ ọka gị ọpịta ọka gị dị. Then iwee ghesie mmanụ. By then ighechego mmanụ, iweruzie mmanụ, iwunyezi ọka gị, iwee gwọwazie ya. Ịgwọsịa ya, ọka gị ga-adị ofu, uti agwa gị ga-adịsi ofu. Ya bụ ọhakịdị agbụgbụ iji wee ya, ha ncha ga-atọgbọsịrị ofu. Iwee gwakọọ ya kwa ifu ka ọ dị ọdịgo mma oriri. Ịtọnụcha ya, tọnụọ ya ọfụma. Make sure na mmanụ ighere adịgo, ifugo ya, ọdịgo mma oriri. Onye aka na-akpọ ayaraya ọka. Iwere mmiri jụrụ oyi, irisie, ị na-aṅụ sọ mmiri. Ụmụnne m,